Good morning, Anambra, your breakfast TV show every weekday from 7 a.m. to 10 a.m. Odi madala rinne ni sonyela ya na chietago kwa azo IG okpurukpu okwu wee bịa ịma na ihe jiwa mala na Igbo bụ nsọpụrụ ọkachasị ebe ọ dị ụmụaka na-etonite ịsọpụrụ ndị tọrọ ha na mkparịta ụbụba anyị taa anyị ga-amara ma nya bụ nsọpụrụ ọ dịzikwa otu o si wee kwesị dị ka ọ nwegasịgo ihe ndị pụrụ na ya anyị enyekwa aka mala ụzọ a ga-esi wee kwa ya bụ onye ukwu wara onye anyị na-anọ na studio n'ụtụtụ a iji wee tinye ọnụ n'okwu bụ Honorable Chukwuma Okpala Ezukwu onye isi oche ọhaneze ndị Igbo Youth Wing na Anambra State. Anyị na-asị gị nnọọ. Ọ dị mma ịnụgo n'ihe anyị na-enye anya taa bụ ịkwalite nsọpụrụ n'ala Igbo, mana tutu anyị ekwubotu ga-esi wee kwalite ka anyị nekene anya kedu ihe bụ nsọpụrụ na onye ndị ọ dịrị ịsọpụrụ ndị daalụ nne. Nsọpụrụ gụnyere ịkwanye ugwu, nsọpụrụ gụnyere eziokwu nakwa ịfụnanya. Onye na-amanwu eziokwu ma ọ bụ onye na-afụghị ibe n'anya ama nwenwe ike ịsọpụrụ onye afọ. N'iji chịkọta ya, nsọpụrụ bụ ilube isi, ime ife asị gị mee, hapụ nke asị gị eme na. Daalụ nne. Ọ dị mma na abịa na ala Igbo o nwere ọtụtụ ihe ka m nwere mgbe anyị na-eto eto wee bịa ebe a be anyị dị na ụzọ, so mgbe ahụ anyị na-eto na-abụ ifu okenye ka o bụ ihe gị nwata agbaje jenarị anya bụ ihe gbara ọsọ bunarị anya nwee ka ọ na-asị gị chere ka enye gị biskiti na-agba imego ihe ị chọrọ ime nabazie. Nke a bụrụ otu anyị si wee na-eme ya mgbe ahụ anyị toro eto, mana kịta ọ dịrọzi otu ahụ. Ma etu ị na-ene anya ị nwere ike sef ifu okenye ọbata ifu obere nwata ka ọ nọ n'oche kama ibini ka nwa okenye ahụ nọrọ ọnọsi ya n'ike ebe ị nọ. Ajụjụ m wee bụrụ kedu otu isi wee fụ nsọpụrụ mgbe anyị kapịtalụ mpe na oge ugbu a? Ezigbo ife dị iche dị. Ọ bụghị otu nsọpụrụ dị mgbe gboo ka ọ dị taa. Mgbe gboo nsọpụrụ tọrọ atọ dịka omenala dị. Mgbe gboo nsọpụrụ bụ omenala, mana tata nsọpụrụ bụzi ka o si wee so onye maọbụ ka onye si mmụta. Mana mgbe gboo ọ dị ka ma ọ sọrọ gị ma ọ sọghọ gị, nsọpụrụ bụ omenala ọdịbendị ife onye ọbụla ma n'ọdị na-eme eme. Mana ka o si wee dị tata bụ na ọtụtụ ndị ntorobịa ada afụzia ndị ka esi afụ ya mgbe gboo. Ọtụtụ ife emego ka nsọpụrụ dadịzi na tata ka o si wee dị mgbe gboo. So na ezigbo ife dị iche dị. Ọ dị mma, biko ọ bụrụ na ị na-esonyela anyị kịta, biko anyị ma na taa bụ Wednesday, anyị ji akwalite asụsụ na omenala Igbo. So ọ dị mkpa na isonyela anyị n'ụtụtụ a ka anyị wee kwalite ya bụ asụsụ na omenala. Dịka onye anyị kpọta si kwuo si na nsọpụrụ na gboo bụ omenala, anaghị ma na omenala kwesịrị ịtọ atọ si na generation wee gafee n'aka nke ọzọ. Ọya o kwesịrị ịbụ ajụjụ o wee na-abụzi kedụzi ihe kpatalụ nke a ga-eji wee dị ihe bụbu omenala anọkọtazi ọ dịka a ga-asị na ọ dịrọzi. Ụwa na-atụgharị. Change is constant. Ife agbanwego. N'uche nke m amụghọ m ma ọ bụ otu a ka o si wee dị n'uche ndị ọzọ, mana n'uche nke m o nwere ife ndị kpatalụ melụ na nsọpụrụ adịghọzi taa ka o si wee dị gboo. Mgbe gboo ịma na nsọpụrụ efu abụghị sọsọ nwatakịrị ka ọ dịrị. Nwatakịrị na-asọpụrụ okenye, okenye na-asọpụrụ nwatakịrị. Ọnya bụ ịsọpụrụ nwatakịrị ime ife a ga-eji wee sọpụrụ ya. Mana ọ dịzi m ka n'ụbọchị nke taa na agbanyeghị na ụmụazị taa dịzi iche from ife nwere mgbe gboo,
mana ọ dị maka ndị okenye esokwa wee gbakwunye n'ife mmelụ nsọpụrụ ji wee bụrụ ife gbanwelụ agbanwe n'ụbọchị nke taa. Ọ dị m ka n'uche nke m uche onye adịghị njọ. Ọ dị m ka ndị okenye eso. Ngwa lụtụkerela ya aka ka anyị mara ife ahụ mmelụ ndị okenye ji wee sonye n'uche nke gị. N'uche nke m n'ụbọchị taa ị ga-afụ okenye ọ na-eme ife ọ ya bụ ịfụ ka a na-eme isi okenye ọ nọkwa ebe ife a na-eme. Mana ijezie nso ị ga-anọfa ị ga-anọ ebe etere aka sị okenye anọkwa ebe a ife a na-eme. Mana ijezie nso odogo anya mgbe ijezie ka ị bụrụ okenye ka ime ka ife adịzie mma ịlụzi ifụzie n'okenye bụ nsogbu melụ na ife ada aga ọfụma dị a. Otu a ka o si bụrụ ka ha si wee gbakwunye. Ọ dị mma anyị ga-anachi ya ka ịkọwasịala ihe ndị ọzọ ka ụmụ ndị na-etonite sikwa wee mee na ya bụ nsọpụrụ adịrọzi otu o si wee kwesị ịdị. Mana anyị ga-eje ka anyị wetara unu ozi anyị na-echi ya taa ọ na-apụkwana. I like healthy food. I love tasty food. You don't have to compromise on health or taste when making your meals. With new Mamador seasoning cubes, you can cook delicious meals and still take care of your family's health. The only seasoning cubes with 30% RDA of iron and zinc to boost your family's immune system while satisfying their taste buds with a unique, long-lasting flavor. Available in chicken, beef, and classic flavors. Ọ dị mma ya na-achiatagokwa azụ dịka anyị na-aga n'iru na ịkparịta ụbụba anyị ị na-anya na ihe onyonyo gị ga-afụ akara ekwentị dị ebe a. Ọ bụ na onwe ihe inwe ike ikwu n'ihe anyị na-ekwu maka ya tata ịkpọ anyị ka anyị mara ihe na-ekwu. Ọ dị mma Honorable Chukwuma Maazị Chukwuma ọ dịkwa mma Maazị Chukwuma ịkọwagola anyị ka ndị okenye si wee ya ihe ha na-eme na-egosi na ọ dịgosi n'aka ha. Anyị anụgo maka nke ndị okenye ka anyị bịa na nke ndị ụmụ agbara ọfụ ya ndị otu anyị youth kedu ka ha si eme? Ndị agbara ọfụ n'uche nke m bụ ọ bụghị ha niile. Onye ọbụla nwatakịrị ọbụla efuru na-ada asọpụrụ okenye bụ ife ka ọ na-amaghị amaghị ife nzuzu na enweghị ezigbo ọzụzụ so n'ife mere na nwata fuo okenye n'ụwa otu Chukwu si kee ụwa. Nwata fuo okenye ọ dị in the gene that you have to respect such a person. Ị ga-akwanyere ya ugwu, ị ga-asọpụrụ ya. Even ịfụ okenye ị na-asọpụrụ mmadụ ama ngwa gị conscience gị ga na-agwa gị na ide emetụ ife ị na-eme. Ọ ịbụziala onye nzuzu ị kọntinuo mana ị bụrụ nwatakịrị mmalụ ife iduo onwe gị ozugbo mee ife ikwesị ime. Biko ọ bụ na ịkpọ anyị na ọ dị gị mkpa ịtụnye otu na isiokwu nke anyị na-enebanye anya na ya ịkpọ ịgbatuo igwe okwu gị ịga straight gwa anyị ihe iji maka ya wee bịa kịta ka ndị ịmagụ anyị bụ Kristian so anyị kwukwa anyị nekwa anya na nke Baịbụl ka o nwere ebe bụ sị na sọpụrụ nna gị na nne gị ka ụbọchị gị wee dị anya n'elu ala ahụ nke Jehova na-enye gị. Ya bụ na nsọpụrụ abụrụ sọ ọ ihe God chọkwuru ka anyị mee and o nwere ngọzi dị attached nyere ya. O wee bụrụ o nwere ịmara anyị na-ekwu kwazi na o nwere na ndị okenye mee ụmụaka nwee ike ha wee nye ha nsọpụrụ otu o si kwesị. Ajụjụ m bụ o nwere ihe nwatakịrị ọ ga na-ene anya ihe okenye melụ tutu onye ya nsọpụrụ? Ọ ga-enwe kọndishọn. Ọ dị mma tutu ịzanya bụ ajụjụ ka anyị jekere ka anyị weta ihe ndị mmadụ kwuru maka ya bụ isiokwu anyị na-afụ maka anyị na-achịataza ịzazi ajụjụ na onye jụrụ gị apụkwana na anyị na-echiyata. Edo mma and otu esikwa ntekwana ya afịara arụ ọ dịrọ ọ bụrụ ihe siri ike ọ ịzụ ụmụazị anyị ọfụma. Ịmago ụdị ọzụzụ a na-azụ ụmụazị kịta abụọzi otu esi azụ ha mgbe gboo.
a na-ebido n'oge mgbe nwatakịrị pere mpe arọ 3 arọ 4 arọ 5 arọ 6 na-akụzili nwatakịrị nke izi otu esi ekene mmadụ, nke ịbụọ otu esi asọfụrụ onye ọbụla tọrọ gị ma nwanne gị nwaanyị ma nwanne gị nwoke ma ụlọ akwụkwọ ma ebe dị iche iche. Ọ na-ebidogodi n'ụlọ a na-ezijekwa ụmụaka katkizim, a na-ezijekwa ha ebe dị iche iche ndị ọcha na-akpa agents of socialization ka e wee na-azụ ụmụazị. Iwe dị n'ala bụ na omenala Igbo a ga-ebidogodu na mbụ wee wesisiwe iwe ndị ọcha wetara anyị dịka nwaanyị iyiwe nwoke yiriwe nwaanyị ewesisie ihe. I believe na isite na onye anwụ nsọpụrụ anyị Igbo ga-eji nwaanyị na nwaanyị na-agharata azụ. If we respect our elders as youths, we have a lot of things to gain. They have experiences in life which they are going to impart on the upcoming youths. So our respect to them will help them to give us these experiences, impart these experiences to us. But if we disrespect them and disregard them, the willingness to impart what they know and what will be useful to the youths of these days will not be there. Mkpa n'ihi na ọ bụ na anyị na-asọpụrụ ndị okenye, ụmụazị ndị ọzọ na-esokwa anyị n'azụ na-amụta wee mara na ọ dị mkpa ị na-asọpụrụ ndị okenye. Nsọpụrụ na-eweta ogologo ndụ na ahụ isi ike na ngọzi n'ebe ụmụaka na-eto eto nọ. So ọ dị mkpa na onye ọbụla ga-asọpụrụ okenye dịka na onye fee eze ruo ya ka ndụ wee tọọ atọ. Ọ dị mma, ama m na ifugo ihe ndị mmadụ kwugasịrị maka nya bụ ịkwalite nsọpụrụ n'ala Igbo. Maazị, ifukwana ihe ndị mmadụ kwụsị, kedu ihe ị nwere ike itinye tutu ịza ajụjụ na ya jụbụlụ? Yes, ife ha kwuru bụ ife ntụnanya. Nsọpụrụ na-ebido n'ezinụlọ. Nsọpụrụ bụ omume, and omume bụ ka esi mụta ka ị ga-esi mee. So nọ ka esi kụzie ka esi amụtakwa ya. So onye ka nwere okwu dị anyị line. Ọzọ na ajụjụ njụrụ nnazi maka asụ ya n'oyibo ọ bụrụ nwere condition a ga-anọ tutu nye enwe condition tutu nye nsọpụrụ. Dazo na-eche ka ime ihe mmejie gị nsọpụrụ na-abụrụ mụnwa ịma na m kwesịrị inye gị nsọpụrụ, nye gị nsọpụrụ otu o si kwesị. O kwesịghị ka enwee condition adịghị n'inye nsọpụrụ. Like I said, nsọpụrụ dị n'ime, like ikwu na akwụkwọ nsọpụrụ nna gị na nne gị and Chukwu kwulie otu a Chukwu si kwue, o tinyekwala ya n'ime anyị mgbe ọ na-eke anyị. Nwatakịrị ọbụla fụlụ okenye mana na nsọpụrụ ukwesịrị na ịmazi ka esi zụọ nwatakịrị afọ. Ka anyị meka onye anyị ya n'ebe ụtụtụ ọma, kedu onye anyị ya nọ? Biko gbatụlata aka n'igwe okwu. Ama m na ọ ga-enwe gbatụlata igwe okwu TV gị biko. Ọ dị mma, ọ bụ na ị chọrọ ịkpọ anyị biko ide na isi ebe ihe onyonyo gị nọ wee pụọ maọbụ gbatụlata volume. Ọ dị mma, anyị akọwasịgo wee fụ na nsọpụrụ a na ọ dịzi ka ọ dịrọ ka ọ dị na gboo. Ajụjụ anyị wee bụrụ taa, kedu ihe anyị ga-eme? Kedu otu ọ ga-esi wee kwa onye ukwu wa? Kedu ka anyị ga-esi wee kwalite ya bụ nsọpụrụ ka ọ dịkwa otu o kwesịrị ịdị n'ala Igbo? Ọ dị ka anyị ga-ewere okwu a tutu ịzụ. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma, kedu afa gị na ebe isi akpọ? Ejike nnọọ. Ọ dị ka ndị ọrụ n'ihu na-ezo n'ụtụtụ a maka na tọpik ụtụtụ a malụ mmarị nne. Mana nke bụ eziokwu bụ na ọ na-ewute nne na ịpụta bụ gafere ụmụazị n'ụzọ. Ụmụazị anara ekene eze mmadụ ekene. Oge anyị na-etolite, oge anyị na praịmarị skuul, a kụziri anyị na ịgafe n'ụzọ ife okenye ka ọ na-apụ ekene enye. Ebe ma ọ nne ma ọ nna, onye ọbụla bụ okenye ka ọ dị abụọ ịpụta ekene enye.
kụziela anyị na ịna-arịgo na step ị na-abụgo step ofu okenye bụrụ na okenye agafela agafeta ihe obere ọzọ na parents ya na-azụ akụziri ụmụazị ihe gabere ụzọ ofe okenye ikele ya ndị nwatakịrị dọkịta agụma ya akpete nke ọ narị ya tụra gị nsọ ọgbọgọ nke ahụ si n'ibe a nne m kedu ihe iche na a ga-eme one guy is not that because it is becoming something else. Ọ dị mma anyị niile ya anọzi wee na anyị amago na ife emebigo mana ihe anyị na-ajụzi bụ kedu ka anyị esi wee dozie ndozie bụ na a ga-ebidokwa nkụzi a ga-ebido ịkụzi abụghị ụsụsọ esi mmadụ na efe ị ga-eme na efe ị kwesịghị ime go on. Ọ dị mma onye ikpeazụ kedu onye anyị na-anọ kedu afa gị na-ebe isi akpọ biko ọsịsọ anyị na-anụ ihe na-ekwu kedu afa gị Christian ka ebe isi akpọ ọ dị mma ngwa gaa n'iru Christian ihe mebiri emebichi n'aka ụmụ nwaanyị maka na ị ga-ahụ nwaanyị oridetara aja tekpụrụ nwa ya na-ejepụ na agwọ ka ọ na-ejezi agwọ ụpapa mmadụ na-eji ọ gaghị ekenye ekwuru m onwere mmadụ akpụ ya ọ na-aga onwe na-ahịazido nne ọ dị mma Christian oke nọ n'ụmụ nwaanyị ka o si n'aka na ọ bụrụ ụmụ nwoke ka o si n'aka Christian daalụ nne yes ọ bụghị ọsụsọ ịkụzie dịka esi akụzi nkụzi n'ụlọ akwụkwọ dịka o kwuru omume kụziela ụmụaka nsọpụrụ site n'omume gị ya ịma na asị ndị nne kụzielu nwa gị otu ọ ga-esi gaa ka ọ ya oto osolukwa kosi mụta ebe nne ga-akpọrọ nwa na-eje ebe ọ ga-amụta ife ọfụ onye ọ ya ekene onye ọ ga-enye nsọpụrụ ọ gbasịa nkịtị nwatakịrị ahụ amụta gị so na omume bụ ụzọ kacha ụzọ ya na-eme ka a na-afụ n'anya ụkọ ya onye chọọ ime o mee ka o si wee fụ. Ọ dị mma daalụrị nne Maazị Chukwuma Ọkpala Ezeukwu onye isi ọhaneze ndị Igbo Youth Wing Anambra Steeti daalụ n'isonyela anyị taa. Nnọọ nne enwere m afọ anyị ga-apụ mana anyị ga-echi ya taa. Ọ dị mma aka unu apụkwana anyị na-echi ya taa maka na ọ nwee ihe ọzọ anyị nọ nwee ịkparị tata. Inner strength, yeah, that comes from the hard knocks that life throws at us. And we Nigerians, we know all about that. You don't stay down, you get up and fight. Sure, it's about speed, technique, quality of the punches, reach. But the real fight is with myself. It's the power, but it's the speed as well. But I can't carry this heavyweight title by myself. There's always got to be someone in my corner. And that's why I believe in Glow. We have that same tenacity, that Nigerian fighting spirit that makes us game changers. You have to dig deep to be a world champion. But yeah, we Nigerians, yeah, we know all about that. What a fight! Glow, our halo. Heavyweight champion